Ọrịmma, ladies and gentlemen, o nwere akụkọ mere ebe ka anyị. O nwere nwa okorobịa onye papa Adele akpọrọ Amadi. Amadi na nwaanyị ya mụara otu nwakịrị nwaanyị aha ya wụ Mbelụgbọ. Mbelụgbọ makara mma, maka mma, maka mma, mara ọrịra. You know, with dialect, ashiki mmanụ mara na ọrịra. It means that the person is magnificent to behold. Ọ mara ezigbo mma. This woman, this lady, a na-eto, na-eto, na-eto. Ndị nwoke a na-achọ ịlụ ya wụ Mbelụgbọ. A na-achọ ihe na ọ mara ezigbo mma, ndị mma na-achọ ịhụ ya, ya fụ ọha na eze agbakọ na-ele. What a beauty! Nwa agbọghọbịa amaka. But in addition to mma Mbelụgbọ mara, Mbelụgbọ eto kpa ego. Ananye na ndị mma n'aka, ananye na ndị mma n'aka, ya eche obodo oyibo ya okpu ayọ. Mere na ejiri pịa na ya egwu. Ndị mmanụ shi anyị jee hụ na Mbelụgbọ Amadi ọyọla. Anyị jee hụ Mbelụgbọ nwa akịrị Amadi ijele. Ndị ada ọchebe ya akwala ọzọ ịkọrọ anyị akụkọ. Hey! Hey, ya. Anyị jee lere Mbelụgbọ, anyị jee lere Mbelụgbọ Amadi, anyị jee lere Mbelụgbọ, anyị jee lere. Hey! Ndị ejelere Mbelụgbọ, ngaje hụnụ Mbelụgbọ Amadi, ngwa anyị jelere Mbelụgbọ Amadi, anyị jelere. Owere anyị jelere Mbelụgbọ, nga jelere Mbelụgbọ Amadi, bịa ma je hụnụ Mbelụgbọ Amadi, anyị jelere. Eyi njenu anyị jee, were bịa manụ na anyị garuo, aje hụnụ nwa agbọghọbịa ka ibe mma, aya mma ya mma. And Mbelụgbọ nwere different versions. Ewala, e nwere nke Selegro, nwee ke ndị ọzọ gụkwara. So I give them credit because ọ nwe ya. Ayamma, ayamma, na ahụ na bụ mmiri daa, ayamma. Anyị jelere Mbelụgbọ, nwa jelere Mbelụgbọ Amadi, nwa agbọghọbịa kacha ibe ya mma ya nna anyị jelere. O were anyị je hụnụ Mbelụgbọ, ngwa anyị jelere Mbelụgbọ Amadi, anyị jelere Mbelụgbọ Amadi, anyị jelere. Lele nwa agbọghọbịa ka ibe mma, o were anya mụ ana nwa agbọghọbịa gbara ego hụ na Mbelụgbọ Amadi shọ ya dụọla. Lele ndị ebe ka anyị o hụ na Mbelụgbọ aba ndụ hụ na nwa agbọghọbịa mara mma aya mma. Hey! Were gị lemukwu ya nlem abụbara anya ya. Ee, gị lem agbara ya ji guzoro ọwa ya mma. Hey! Ịshagama Maazị Dutch makọdụọla gị elile lile lile lile. Ị ga-alaiki bongo were anyị. Hey! Sawebe ichelebe. Messi Black, nye m that beat, nye m that beat, ichelebe. Ah, da, da, ya m. Nwa jelere Mbelụgbọ, nje jelere Mbelụgbọ Amadi, ngwa jelere Mbelụgbọ Amadi, anyị jelere. Anyị jelere Mbelụgbọ, enyi Mbelụgbọ Amadi, enyi Mbelụgbọ Amadi, anyị jelere. Bịakwala bịalere nuo nwa agbọbịa kacha ibe ya ma shọba ana o nwa agbọbịa jekerela anyị ego ọyọla. Amadi na nwaanyị ya, Amadi na nwaanyị ya mụara na anyị nwa ahụ mami wọta yọrọ wada aya nga langa langa. Anyị jelere Mbelụgbọ, mgbe anyị jelere Mbelụgbọ Amadi, njikwa anyị jelere Mbelụgbọ Amadi, anyị jelere. Anyị jelere Mbelụgbọ, anyị jelere Mbelụgbọ Amadi, anyị jelere Mbelụgbọ Amadi, anyị jelere. Hey! Enyi ya Mbelụgbọ Amadi, anyị jelere Mbelụgbọ Amadi, enyi ya Mbelụgbọ Amadi, anyị jelere Mbelụgbọ Amadi, enyi ya Mbelụgbọ Amadi, anyị Mbelụgbọ Amadi, anyị Mbelụgbọ Amadi, anyị jelere. Aya, aya, ọ ya wee egwu ahụ ị hụrụ anyị a na-apịa ya atọ gị, anyị a na-akụ ya ya atọ gị. Ị mụrụ aya mma seselebe aya mma taa ịmachi egwu owere anyị n'ụlọ. Ha, sekerebe sekerebe sekerebe. Maazị Dọchikuma, Ya dọma ndị mmanụ dọ egwu anyị shọpụ ube na anyị jele mbelụ mama, anyị jelere mbelụ ụgbọ, anyị jelere mbelụ ụgbọ, anyị jelere mbelụ ụgbọ ma dị anyị jelere. Thank you for watching. Endeavor to share. God bless you.